Igbo bụ Igbo ekene m unu ọ na-abụ onye ile ọtọ okwu ya ile ọtọ nwesị ka ọ dịla unu mana taa na ụba eke na ọjị mbọsị eke na nsị ka nchelu unu ọjị na-ekwọna ya ọjị mbọsị eke na ọka ịkpọkue Chukwu ka ịkpọkue nkwụ ana ebe onye anọ na ya ti ibe arụ tinye arụ nke a bụ ego nsachi ya obi Igbo ego eji wesacha bụ ọjị itinye arụ ebe ọbụla ị nọ itinye arụ nweta ya na lokeshọn iwere okei na ọjị echele ụmụ Igbo niile ndị bi na Lagos precisely west n'ọdịgo unu mma nekwana ya na asị na atụlụkpete bụ ụgbọ ụsọ ọjị ara eji iji vele ụchụ mmụọ na ụchụ ara agba mma ekwu west n'ọzụ ka nji n'aka n'anya Chukwu oke abịa ma Chukwu onye kele n'igwe ke ụwa onye nọ n'eluigwe ọgọdụ ya na-agbụ na onye mara onye ọya eke ma onye ọya eke amara ya enwe na-ayọ Chukwu anyị bụ ụmụ anyị adagwo n'ụkwụ ya n'ụtụtụ ata n'ụwa eke eke olu eke Igbo eke nne mgbo eke nnekwu ụbọchị ebe nna m nwụrụ mbọchị eke anyị na-amalụ unu nzu n'ụbọchị taa nọ adịla anyị nwa eke malụ nzu wee na-ayọ Chineke ka o nyere anyị aka wee na-ekenekwa Chukwu n'ibe ọma o meela anyị n'ọya dị na anyị mma wee na-ayọ onye anabalụ ndụ ya ya na onye n'afọ wee na-amapụ nzu taa n'ụwa eke na-asị na adịla anyị mma eke na ọya na abụọ na nkwọ na atụlụkpete bụ ụgbọ na anyị na-ama aka ụbọchị taa bụ eke good si na ife dị mma ya emeela anyị ife dị mma ya emeela anyị bụ ụmụ Igbo niile taa n'ụwa eke ma nzu onye mmụọ ọbụla na-ama nzu bịa ma nke na-ara amanya gbaa leta anyị na-ama anị ọla ụba ebe anyị nọ anyị na-amapụ nzu na-asị aja anị Anambra steeti aja anị Idemmili aja anị Ogidi aja ana Igbo na aja anị niile bụ ofu na mba niile na ofu ka abụ nọ abịazịa na-asụ n'onu mba na-akwazi akwụkwala wee ma na anyị bụ ofu nwee sị na ọdịgo na anyị mma ebu m ekene na-asị na-edom edom ka ara na-akụ na-asị ka ife udo mee na ndụ anyị na-enya na-edo udo ọ maka peace wee na-asị ka udo dị na ndụ anyị ife dị mma mebe ma njọ emezina na ọfọ ka na-agọ n'isi unu ncha n'ụtụtụ asị na ọ ga-adịla unu mma wee bụrụ okpe ekene na-ekene ndị mụ na fadị na mma ndị Chineke ji agọzi m ana m ekene unu si ọjịji egbu na unu ma na egbu na unu na ọ ga-adịla anyị mma na eju na ọkpụrụ ikelike ya ana m ekene Chief Chudi Nwabeze ebe ọ na-adị n'Ogidi eze ọmọgọ nwanne m ọ ya adịghị mma na-ekene Chukwu Emeka Udenka Chief Dr. Emeka Udenka n'Ugbo Ogbuefi nwa Chinemelive ọjị Ugochukwu nyelụ Anambra steeti niile onyinye Chukwu nyelu unu kọfịa ya sị na ọ ga-adịghị mma ebe ọbụla ị nọ kabara ka unu erikagasịnụ kwendị wee na-asị ebe ọbụla unu nọgasị bụ ndị didigaliga m niile ndị Chineke ji enyelụ m aka ndị ife m na-amasị ndị ife m na-adị mma asị m na ọdịgolo unu mma ndị MWC Park niile the Mystic Water Screw nsị na ọ ga-adịla unu mma Onowube Nkupe ana m ekene ya kedu ndị Igbo Amaka Superstars ana m ekene unu ife nne bụ ndị na-eti egwu ekene mmanwụ jụrụ ụkpa mmadụ erike mmadụ abaka asị ga-ekene ebe mmadụ amarụ m ebe ahịa ebido mana anyị na-atụ ya ekene na asị na ndị be anyị si na ncheta akasị ya bụ na anyị na-echeta ife niile bụ ndị na-eme ka ife a na-eme n'egwu na-aga n'iru anyị na-ekene unu n'ofu na asị na ọ ga-adịla unu mma taa n'ụba eke na-eke ga-eketala unu ife dị mma ịfọrọ ka anyị na-afe akwado ka anyị mee ka trip to Ghana a sị na Chineke ndị egwu ya echebe anyị Onowube Nkupe our promoter from Ghana a sị na ọ ga-adị gị mma ife niile bụ ife Chineke kwadola anyị n'ije Ghana a sị na ọ ga-elugbado anyị aka n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Yes, ka mgbazi unu ntị n'igirigi ọ na-abụ ebunu karịa mma ewere okpili tigbuo ya unu amagwo na nne ewu na-akarị mkpụgharị o nwere ebe ewu ya bụ olue a na-akpụjeziri ya oke n'ụlọ ya ka o ji abụ ọbụla anụ fee were mmiri ọ macha ọdụ maka ọ na-abụ nwata gwute eke n'ọnụ ọ tụpụ mbazụ mere o ji bụ na ọmalụ nọ ka ofe were akwa ọkụkọ mee ya mmụọ ọfa na abụmalụ na ife niile zuru oke n'ime ya ebughị ya wee sị na unu amụghị na gbata bụrụ ije gbata ma bụrụ ọsọ o ji bụrụ na ọkụkọ chịrị ụmụ ọchịrị okwulekwu
na-emegwa akụkọ ọfọgbu ma eme ntị eme ime obi agbụrụ ọfọnya ka o ji abụọ bụ na ọfọtigbuo nyama orie nya ibu oje m egbu na mmụọ na m egbu na m ị na-aza nna m enyi ma ọ nwere nwa ya ị na-akwa ịkwụ ụlọ ụgwọ akwụkwọ ịfụrụ ọfụ na ọ dịrọ mma nna ya imenyi maka na isi imenyikwa nwa ya ya ife nna ayọ ndị Igbo bụ onye mara ife ọbụla dị mma ka o mee mma mebe ka njọ dị emezina onye mara ife dị mma ya mee ọ bụ na igote abịa ije abịa gote ife praịs ịmalụ praịs dị mma ịmara ife kwesịrị ka i wee lee nya were ihe lee nya ka arịarịzie dị n'ahịa sa ife maka anyị na-abịa weziela ọkọ ọchịchọ asịza na nke nwa mee ya ọjọlọkọ nke a bụ ndụmọdụ nne